Hello, ndị be anyị ekene m ụlọ ọmụnwa maazị KANAYO na-ekwu nwoke ọ na-agba n'obi ọgba n'ọnụ. Biko nụ meseji a na-achọ drọpụ kịta ahụ ndị dibịa ka m na-agwa okwu a. Ndị dibịa ka m chọrọ isendịlụ meseji a. Any platform ọbụla ntinyere na ya maọbụ any platform ọbụla meseji a ga-alụ, biko ịnụ ya onye ịma nwanne ewu dibịa maọbụ na onye ahụ wu dibịa sendịlụ na ya meseji a n'ọmụ maazị KANAYO na-ekwu. Ife na-eme n'ala Igbo kịta alaikrozi ya. Ọ dị ụzọ okwu na-abụ mmekwu na ya, ndị dibịa na ndị nke na-eje agwọ nyawa ọgwụ agwọ. Ịma na onye na-anya moto, onye amara anya moto, ihe ejegwodo ịmụ ịnya moto wee goo moto. Maka na ịgo ịmụrụ moto wee gote moto, ịba n'ime start ya ọ bụrụ na ọhụụ ọtọmatik na manual. Start ya ọdụ na gia start ya duto na ịmara anya moto, ọ ya na-ekwe nchi. Ọ bịawụ na-ewepụ ya na manual, na-ewepụ ya neutral, tinye n'ọdụ neutral ọdụghọ na gia. A start ya alaghị asị ego nyawa moto. Ọ bụrụ na ịzodoro klọch ụkwụ wee tinye na gia, moto ahụ duto na ịmara anya moto, ịkwa ya ga-awa na o jisi ọnwa anwa were speed banye, ma na-etu a ka ị esi kpogbuo onwe gị na dị moto. Maka inwe ike ịzọdo ụkwụ na pedal, ihe ọkụ omuvo duto ịmarụ how to control it. Amarọ m na ndị dibịa na-agwakwa unu na ọgwụ ọbụla mmadụ gwọrọ nwe spirit sue, maka na-ekwu iri okwu wee gwọnyawa ọgwụ. Ife nji wee na-ekwu ife ahụ, biko ndị dibịa, ife na-emezi n'ala Igbo kịta maka iji mmadụ gwọ ọgwụ, ọ jọgburu onwe ya. Ife na-afụ na WhatsApp na ọhụụ na Facebook anyị ekwe ka share such thing. Ife na-emezi this time n'ala Igbo n'ife ilepasị arụ mmadụ ịgwọ ọgwụ, ọ jọgburu onwe ya. Ndị dibịa ka m na-achọ ka m gwakwa okwu ọ bụrụ na ị na-agwọ ọgwụ, jee gbaa afa, jee jụọ onwe gị ajụjụ. Ije a na dibịa m na-agwọ ma nakwa ije a chiho na afa gị nwee ike ịgwa gị na iwe weregwo ndị Igbo n'ife gbasara etu esi egburikọ ndị mmadụ wee agwọ ọgwụ ego, wee agwọ ọka ite. Every time asị na-enwudelu nwaanyị ekechiri aka kechie ụkwụ na họteelụ na-achọ igbu tie mkpu ndị mmadụ pụta, ma ọ bụ na-enwudelu nwaanyị na-emeghezi họteelụ abụrụ na nwaanyị akpọ wee bata na họteelụ na-ebeleniarị ya na ihe o ji hụrụ nwaanyị, bere aka ya na ụkwụ ya, lapụ ozu ya na họteelụ. So họteelụ niile dozi n'ala Igbo kịta bụzi ụzọ group of people, two group na-anọzi n'ime, ndị yahoo na-ebe arụ pasị arụ mmadụ na ndị ori na-eje egbu ndị mmadụ, ndị kidnapper, ndị ori na-akwụzi ụgwọ họteelụ. So ngụnwa na onwe ego dị neutral bụ a businessman, ike na-eme travel, ị na-aba na họteelụ this time. Dụkwa careful, maka na ndị na-anọzi na họteelụ kịta bụ aida na ndị kidnapper nọzi ya, ma ọ na ndị yahoo nụ ya kpọrọ nwaanyị ha ya eyuzu pasị arụ ya wee jee gwọọ ọgwụ. Ndị dibịa warning ka m na-echikwa unu, maka na enwere m ọgwụ, adịmagwọkwa ọgwụ. Mụ maazị KANAYO ọgwụkwa warning ka m na-echi unu ka unu wepụ aka enwe n'ofe bifo ọ ghọkwa aka mmadụ. Ndị dibịa etu a ka nna unu gwọrọ ọgwụ si wee gwọ ndị mmadụ wee na-efu n'ala Igbo etu a. Ndị dibịa na-agwọ ọgwụ kwa unu nụ nwaanyị mụta nwa, ọ ka mma na unu nwere nwa unu lesibe ndị a unu na-agwọrọ ọka ite. Dibịa na-agwọ ọgwụ young boy mụrụ nwaanyị ọfụ, ị na-agwọ ọgwụ, ị na-agwa mmadụ na ọgwụ ya agwọọla ya nọọ isi mmadụ ka a ya eji wee gwụ ya, maọbụ aka mmadụ, maọbụ obie ka o wee bute ego, maọbụ aka ọnya ahụ, aka ekpe, aka nne, maọbụ aka ihe na ya. Aka niile nwere ihe unu ji agwọ n'ọgwụ.
ife a unu na-eme eji egburikọsị ndị mmadụ n'ala Igbo. Unu jee ebe a na-akwa ozu na-eburu ego n'akpa kechie na-atụ na bọndụl na-atụ na lapa. Unu egbuo na ndị Igbo ndị dibịa. Unu nwa ka m na-agwa ihe a. Ma atakwa eze alụ wee gwa unu ife a. Biko nu onye ọ na-anụ meseji a jisi ike sendierie ndị dibịa. Asịkwa nnọọ dibịa niile mana ife a na-egbuzi n'ala Igbo. Onye afụrụ ozu n'ụzọ ine ya anya ebelu na-amụ ya. Ọ bụrụ nke nwaanyị ebelu n'ihe o ji wụrụ nwaanyị beli ya ala bekọrọ ya ihe beli isi beli ya aka. Ịmazịa nọ nwaanyị ka ọ bụ. Ndị dibịa ọkwa unu ka a na-ewetelu aka na ụkwụ na ọkpa ihe ndị eji agwọ ọgwụ. O nwere nke m fụrụ wute m nji wee kwuwe ife a. The group niile ahụ young boys wee dala ofu nwoke ma nwaanyị wee agbawala obie wee na-ebekọ kidney na-ebekọ mkpụrụ obie niile wee na-atụ ya akpụkpọ etu esi egbu ewu kpọcha ewu wee gbawa ya obie wee na-ebesi wee na-agbụpụ mgbori afọ ya. Etu a ka ndị a si wee tụsaa nwoke anụnwa wee gbuwaa ya obie wee na-ebelu mkpụrụ obie. Ndị Igbo ekwuwe okwu ọdụ ka ya sị dat na onye ọrụ ekwugbo onwe ya n'okwu. Ndị dibịa ọkwa unu nwa ka a na-ewetala ife eji agwọ ọgwụ. Akwuo ya na ndị na-ebuje ozu na matuari na unu na-eje wekọrọ pasị arụ mmadụ na ndị na-ebuje ozu ekwuoni onye nwa si nie ndị be ha si nie onye ọrụ na bie maka na ebujeri ya ndị mmadụ na matuari adọba ozu ọha nwa na-eyiwe akwa ihe niile dị pesin na-alụ unu ebekọrụsịa ya mbọsị ahụ na esi n'azụ ya gbuwaa ya azụ ya wee bukọrụsịa ihe niile dị ya n'ime arụ. Unu ebunye ndị dibịa na ndị họteelụ ndị họteelụ ụfọdụ a sị na unu njikwa ya eme ife unu ji enweta kọstọma. Ọkwọ nri ka mmadụ na-eri ife a. Ọ m ka ọ na-aghọ ọgbọ n'obi ọgba n'ọnụ. Etiri m ndị họteelụ na ya mana ọ dibịa na-agwọ ọgwụ ahụ ndị họteelụ ji eji agba aka ahịa ahụ. So ndụ mmadụ ibu unu ka unu ji agwọ ọgwụ mana enwudezie ndị ahụ na-egbu mmadụ taba ha afụ ha ebebe akwa tibe nnefe ahụ tibe nnafa. Ndụ ọkụkọ nọ ebe a na onye anụ ọkwa makwa anụ ọka ọ ga-adị ya. Ndị dibịa unu na ha emeghị ya unu na-eme unu efiruo dat n'udo na-asị na unu mbụ dibịa na mmadụ enwere ike ime unu enete n'ọbụla. Oge na-abịakwa mgbe anyị ebu ọgụ bịakwute unu. Ntọrị mmadụ awụ for years back. Ntọrị mmadụ abatakwago n'ala Igbo again. Ama mgbe ndụ na ụmụazị a na-ekwu maka ndụ ntọrị onye chọ inyekwaghị switi oge a nakwana ya n'ọkwa ndụ ntọrị mmadụ anyị ekechiri onye ọgwụ tụwa n'ime akpa. So ịtọrị mmadụ erukwa na again n'ala Igbo. Emechaa some people akpọọ ya n'omenala. Ịgwọ ọgwụ abụrụ omenala. Onye dibịa na-agwọ ọgwụ abụrụ onye omenala ka ọ bụ. Ọsọsọ mmadụ zi ka eji agwọzi ọgwụ ọdịile dibịa. Mkpọrọgwụgwụ na mkpara akwụkwọ niile eji agwọ ọgwụ ada elezi. Ụmụ anụmanụ ada eleziri unu iji wee gwọ ọgwụ nọọ mmadụ. Unu na-agwọ ọrụ ndị mmadụ oke ite. Ụmụ young boys ya unu na-agwọ ọrụ oke ite were agwọkwagharị pakọshọn ndụ na ya. Ewurukwa nwa ikorobịa wụrụ nwa agbọghọ na-agwọ ọgwụ eji pasị arụ mmadụ agwọ ọ dịkwa dangerous. Ike dụkwaghị ilekwu ya o. Ana ọ nwee ebe ihe enyekata ya ife inyekata ya ewu na ọ bụ na ewu ka a gwara ihe eji wee na-elekwu ya ọzọzi ọgwa gị dat na ewu na ya na iduzi ewu ije gwa dibịa na ị na-abịa ilekwasị ya na ọ dele ọ dibịa gbagharịkwa afọ gwazie gị dat nọ mmadụ ka nọ n'iduzi isi mmadụ. Ọ wee bụrụ weta isi bịa were isi iwe gbube mmadụ wee na-elekwa ofu obere ọgwụ iji pasị arụ mmadụ wee gwọ. Onye dibịa na-agwọ ama m a lot of ndị dibịa nwere nwa mụrụ ụmụ unu ncha niile anụcha nwaanyị mụọ nwa mana mmadụ bịa bụ unu ịbịa gwa ọgwụ na gwa ya dat na ọgwụ ọ rekwesị na onu iduru pasị arụ mmadụ. And onye anwa kwuo hei na ya makwa ka ya esi wee weta pasị arụ mmadụ na asị adọngwọrị na ọ ya akwụ ụgwọ. Ma ndị unu na-ana 500 ma 600 ma 700,000 ma 800,000 na unu nwaanyị hapụziara unu that side. Unu anakọsịa ya ego niile unu agwazie ya naba. Ọ pụzi osi ọdụdụ so easy
maka unu amarụgwo ndị unu ya akpọ na kọl ewetara unu mkpụrụ amụ onye ọwụ maọbụ mkpụrụ ike nwaanyị ọwụ maọbụ ala nwaanyị maọbụ ụkwụ ya maọbụ aka ya maọbụ kidney any part of arụ mmadụ unu chọrọ. Ndị Igbo etu a ka anyị esi wee bi ndị dibịa. Ndị dibịa ife a nwekwa ebe ọ ga-awụ ruo achụbụ unu. Ndị dibịa ọ nwekwa ebe ọ ya awụ ruo anyị esodokwa unu, anyị anebakwala unu anya ndị dibịa. Ife a na-eme n'ala Igbo ọ dụzi too much o. Ebe ọ na-apụta n'ụzọ ahịa atụpụ ụmụ ikorobịa esi na moto rituo butuo nwaanyị awụrụ na ewere n'ihe niile dị ya n'arụ atụpụ ozu mmadụ tupu nwaanyị ọwụ na-akụwa ya ala. Ndị dibịa etu a ka ya esi wee mee ife gbasara ala Igbo adụ mma. Ndị dibịa ihe niile ahụ na-eme adụgwo too much o. Etu a ka ala Igbo ya esizi wee dozie ibunu nna mmadụ na-aga n'ụzọ chiri n'obi n'aka, onye na-aba moto ọ chiri obi n'aka. O nwere onye unu fụ na rapụ, unu afụrụ agadi nwaanyị rapụ, afụrụ nna mmadụ rapụ, afụrụ nwa agbọghọ rapụ, afụrụ nwatakịrị rapụ. Everybody mbụzie wanted n'ala Igbo maka na ndị dibịa maka na a na-agwọ ọgwụ, maka ha na-agwọ oke ite. O nwezi onye ya ejegolo ezigbo ahịa kpọnye na shọpụ ya wee lee ozi ọgwụ. Ama na ọnwụ na ị nwere ezigbo ahịa na-aga ahịa ifiruo datụ n'ọgwụ ya enyeghịbeghị iwe nwee ego. Nwatakịrị dị 20 something years amanye aka n'ọgwụ ya nchọ ihe a eji wee na-eme yahoo ya tụọ ọrụ ka ọ aga bịa na be dibịa na-esi foto na ọbịa ikene na ọrụ nke ọ tụrụ na ọ gara aga eji mmadụ wee gwọọ. Ọ bụ na onye nke a na ọ pụtara efi na onye agwọrọ ọgwụ so ọgwụ ọbụla na-anazi isi mmadụ. Ndị dibịa ihe na-agwakwa unu olu ihe lukwa na-eto ọtọ. Ndị dibịa wepụ na aka unu n'ifu na ụdị ọgwụ unu na-agwọ ọrụ ndị mmadụ n'ala Igbo eji pasị arụ mmadụ agwọ. Ndị kidnapping mbụzi ụzọ ọrụ na bụ ka a na-enwe n'ebe mmadụ nọ. Enwudo onye ọrụ ekidnapụ ya anarị ya ego ya, den anarụsịa ya ego anarị ya ndụ ya, anarị ya pasị arụ ya niile elekwa moto ya. Uhe niile dozi mmadụ na-arụ ndozi dị important. Onye nwudere enwude bụ onye ndị kidnapa nwudere enwude. Anyị anị ya ego, anyị akpọ ndị be ha narị ya ego. Ọdụ lọki ahapụ ya, ọdụ ọlọki asị na etreti ya sị na ọmarụgwo ndụ ha bụ ha egbuo onye ọrụ ha akpọ kọlụ ekwuo pasị arụ ha nwee ha akpọ ndị ha na-akpọ andọ ndị dibịa ka ha na-akpọ ele pasị arụ. Onwe ndị na-egopụtara ya ndị dibịa ele isi lee aka ama ego na ya eweta akpọ onye ọgwụ ya na onye ọrụ ndụ ya kwuo pasị nke ọ chọrọ, okwuo pasị saịdị ọ chọrọ na-arụ onye ọrụ egbukazie mmadụ. Kedu ụdị obi such people nwere? And mostly ndị na-emezi ife a bụ ndị Igbo. Young youth na-adụ brave igbu mmadụ, and ha gbucha anasị ego a ewere ya nata be nnefa na be nnafa were ego anyị ụmụ nwanne fa nni. Oge na-abịa mgbe lọtọ ala nnekwu ala ya ndị ya aghọ ala n'ala Igbo ya aka nkụ. In the next 5 years ndị anyị elekwanwuzi ọgwụ ihe ha ji isi mmadụ wee gwọ na ihe eji pasị arụ mmadụ wee gwọ. Nwoke na-agwọ ọgwụ ike dụkwago, gwakwa ndị be ego na na-agwọ ọgwụ, gwakwa ha ebe ị dọwara ite ọgwụ a n'ụlọ. O nwere lot of ndị Igbo kwụrụ ụgwọ ụlọ one room, mana ife adọbara n'ime ebe ahụ ngwa ọgwụ ọ na-eje ebe ahụ elekwa ọgwụ ya o ji akpa ike. Room ahụ ọ kwụrụ ụgwọ ya, mana ụlọ ahụ sọsịa ọ bara na-elekwasị ọgwụ ọpụa and na family ya mbi mara amarụ na-egbu ikwarụ ọgwụ a na-arụ. Ile ntierie ụlọ maka ị chọrọ ka nwunye gị malụ datịrị na-agwọ ọgwụ. O nwekwara repercussion ọkwọ spirit. Ebe ọ bụ na ọgwụ ahụ ịgwọ na ije na shọpụ na ọhịa dị na-agba aka ya na-elesi ya ike, o nwere nke agwa gị bịa debe na shọpụ ma ọ gofee efe na shọpụ. O nwekwara na akwa iyi wee bịa ebe ahụ mgbe ị bịakwalụ ọgwụ a spirit ọkwa ebe ọ bụla ị na-aga spirit ya soro onye ahụ nwa ga-enikwa ozu na the compound. Spirit ya sokwaga na ọ ga-ebukwa agha na the family.
ị na-agwọkwa ọgwụ gwakwa ndị bụ unu na-ewe onye ọgwụ gwakwa ha datụ n'ebe ị dọwara ọgwụ ka ọ ya bụ mgbọsi osuoru ka amakwa ka a ga-esi wee bupụ ọgwụ ahụ. Ife ga-eme na some family o some family ga-agba ala o. Nwanne m nwoke nwanne m nwaanyị ịma na nne gị na nna gị abụrụ dibịa ka ha bụ. Be nna gị o nwere onye lụ dibịa ibun nna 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 gị alụghị dibịa mana kịta anụnwa isoro na oriọkụta ịbụ dibịa isoro na ịbụ dibịa and onwere famili unu agbagoro n'afa bụ dibịa. Onwere na famili be nna gị agbagoro n'afa bụ dibịa mana kịta gụ nwatakịrị iwere n'ihe ụtọ ịwụrụ na dibịa nke igotara egota ije na-ebi ihe ọka alụsị iburu na alụsị buata na be nna gị akpọọla gị na dibịa mmụọ agụ ifewe na alụsị ahụ nwere ife ọ na-eri o nwere ike ọ na-eri isi mmadụ. O nwere alụsị a na-eri mmadụ, o nwere alụsị eji mmiri elekwa, o nwere alụsị ọbụla eji akwụkwọ elekwa, o nwere alụsị ọbụla eji sọsọ ewu maọbụ ọkụkọ elekwa, onwe alụsị ọbụla eji mmadụ wee gwọ ọ ga-erikwa ọ ga na-eri mmadụ. Orikata pasị arụ mmadụ ọ mmadụ ka ọ na-eri, oriri mkpụrụ amụ mmadụ, oriri isi mmadụ ọ mmadụ ka o riri. Eji evokunye the spirit. Ndị dibịa were na kịta adụọ ọnwụ unu ọdụ n'ife unu ji ndụ mmadụ eme n'ala Igbo kịta. Unu mfilukwa na ọ nwere mgbe a ga ike ịtọ ịnọkọta asị na ife a karịa, asị na ife a nke a na ọ karịa o. Ndị dibịa unu na-egbu ana Igbo, unu na-adameji ana Igbo. 90% of ndị dibịa unu na-eme alụ n'ala Igbo this time o. Amarọ ka mmadụ ga-esi wee pụọ onye bekọsị arụ mmadụ ọrụ dibịa ka ọ na-ewejeri ya. Onye bere isi mmadụ bere aka ya na ọkpịa bere arịa na mkpụrụ obi gbawa ya afọ belụ o ji esi nri ka o ji esi ofe onugbu ka o ji esi ofe egwusi ọkwụ na be dibịa ka a na-eweje ife a. A lot of ndị dibịa nwezi ha ikila ndị na-egbu mmadụ ewetara papasị mmadụ ha ji agwọ ọrụ ndụ mmadụ ọka ite, eji agwọ ọgwụ ego. Ụmụazị kịta jekwanụ jụọ ndị okenye ihe so ọgwụ enwe ike ịgwa gị sị dat na every month n'ọsọsọ ihe ọkụkọ ka ihe na-enye ya isi ọkwọrịsọ ọkụkọ ọ nakọta gị ọkụkọ ọ ga-anakwa gị ebunu, ọ nakọta gị ebunu ọ naghị nkịta. Ọgwụ ọbụla bido nabaghị nkịta ọ ga-anaghị isi mmadụ. Uche gị dokwe ya o. Ndị dibịa unu egbukwa na-elo unu adamejie n'ala Igbo ma ndị eze nwanyị pasị arụ mmadụ ka unu jizi agwọ ọgwụ. Onye dibịa jụala ọgọ na ya da-agwọ ọgwụ ọbụla rikwesịrị arụ mmadụ. Ọ ga-erugokwa mgbe a ga-atọ ọnụwọ against ndị dibịa o. Igbu ndị mmadụ na ibekọsị pasị arụ mmadụ nduzi too much n'ala Igbo. Ndị dibịa kwa unu mụtalụ nwa. Ndị dibịa inidie mkpụrụ amụ mmadụ iwere nwa gị nyefe. Inidie pasị arụ mmadụ si na famili iwu wee nye. Ana Igbo atọ ọnụa na eldatin ekwuo ndị mmadụ asị nọ entine a na-eme na Ghana, entine a na-eme na Kotonu, entine a na-eme na Cameroon, entine a na-eme na Liberia, entine a na-eme na Guinea, entine a na-emekwa na Senegal ka mkpọrọ African country, ọ na-emekwa na Cote d'Ivoire. Ebe ọbụla ndị Igbo nọ sọsọ pasị arụ mmadụ ndụ mmadụ ka ndị Igbo ketaziri iji wee na-agwọ ọgwụ ego. Agbakwa nkịtị bụ mụọ 5 years ndị mmadụ agwụ, ụmụ nwoke agwụ n'ala Igbo. Ụmụ nwaanyị sokwa emekwuzi kidnapping nwa. Onwe ndị ọ bụzi ọrụ ha bụ ọrụ ụmụ nwaanyị ịdị na-ekidnapụ nwa. Onwe ndị a na-akpọjeri ha na-ele ma ndị na-elesi nwa 50,000 ma ndị nke na-abịa elesi elegharị ya. Eji agwọ ọgwụ.
ozi ndị dibịa mbụzi the demonic, the antichrist, the beast enwe na the world. Unu na-aga ka ezigbo mmadụ, mana pasị anụ mmadụ ka a na-ebutere unu ji agwọ ọgwụ. Ndị dibịa melụnụ ndị Igbo ebere. Ndị dibịa rapụrụ ndị mmadụ ka ndị mmadụ bie ndụ ha, ka ndị mmadụ bie ndụ ogologo. Ndị dibịa, ndị eze nwaanyị melụnụ ndị mmadụ ebere. Ekweghị ụfọdụ asị dat na eze nwaanyị na dibịa kwa anyị si n'omenala ka anyị chọọ nataba na omenala. Dibịa wụrụ omenala, dibịa wụ ọgwụ ka ọ na-agwọ dịka onye na-ele egbe na shọpụ ya. Dibịa wụ ọgwụ ka ọ na-agwọ dịka onye na-ele restọrantị nke ị chọrọ ịbịa. Jụọ ma ofe egwusi ma ofe onugbu ka ị chọrọ, sọlaisi ka ị chọrọ. Eze nwaanyị abụrụ omenala. N'ifu mmadụ ọ na-azụ ijele nwaanyị ma ọ na-aza eze nwaanyị, ọ bụrụ na onye omenala ka ọ bụ. Onwe ike osodu na-akpa nsị, onwe ike ọ na-eme enye ule, onwe ike osodu na ndị na-eji enye mmadụ poison. Ọ bụrụ ya mbụ omenala anyị na-ekwu. Our culture dị iche na dibịa, our culture dị iche na eze nwaanyị, our culture dị iche na ọgwụ ọjọọ ndị mmadụ na-agwọ. Ekechi ndị mmadụ eme ife ọjọọ, mana na-ekwukwu ya. Ụka niile ahụ na ụka juru na streeti niile, ju ebe niile, ọ na-eme ka ndị mmadụ chegharịa. Maka na nkwuo ya ndị mmadụ asị yes, ekwe emebe. N'ụka niile ajụ ebe niile, onwe ndị chegharị n'ọkwa fancha niile. Ndị dibịa na-azacha John ma Joseph ma Mary ma ụmụ nwaanyị ha ma Vincent ma Victor ma ọrụsịa ma ọ sịrị ya, ha ncha niile na-azacha. Ha mechara baptizim. Some of them natasi oriri kwa aka n'isi. Some of them nọche na Pentecostal church before ha tọn ọbụla eze nwaanyị, bụla eze mmụọ na eze obodo. Ndị dibịa, ana m agwa unu eziokwu, n'ọrụ na onwe unu mitin, kwụsị na iji mmadụ gwọ ọgwụ. Ndị dibịa, kwụsị na oke ọgwụ unu na-agwọrọ ụmụazị, kwụsị na oke ọgwụ unu na-agwọrọ ụmụ yutu. Mmadụ bịabeghị ịgwọ ọgwụ, gwana ya ife so ọgwụ ọ na-agwọ, gwana ya everything. Ọ dụzie ya ma otu mma oturu otu mma otupu. Ndị dibịa melụnụ ndị mmadụ ebere. Ebe ọbụla na họteelụ kịta bụzi ndị ori njunia kidnapping. Ebe a ka ha na-ejezi ezo. So ịrụkwa onye si obodo oyibo nata n'ala Igbo, ife iruo na ọka ije na họteelụ je nọlụ, ihe ama na reception ebe ije ịkwụzi ụgwọ lumghu na ndị niile nọ na ebe anwa mbụzi sọsọ kidnappers. Maka ha fụgo ka ibuzi akpa wee bata, ịbazi ebe ahụ akwụọrọ gị aka. Ọzọzi abata n'ụtụtụ emeghe ụzọ enenezi, ọ bụrụ na ebe karịsịa na paasị arụ bukọrọ ihe ego niile. Ndị ori mbụzi na họteelụ ka ha nọzi ezo. Yahoo boys bụ na họteelụ si ka ha na-anọ. Ha kpọrọ nwaanyị agbada na họteelụ ebe a, nọrọ ebe a wee bekaa ya arụ, rapịa n'ime họteelụ ahụ gbafuo. Bikonu, ndị dibịa melụnụ ndị mmadụ ebere n'ala Igbo. Melụnụ ndị mmadụ ebere n'ala Igbo. Kwụsị na iko paasị arụ mmadụ ka ama na igbu mmadụ ya ebenata n'ala Igbo. Ndị dibịa, kwụsịnụ paasị arụ mmadụ unu na-egokọsị. Kwụsị na oke ọgwụ unu na-agwọ. Ndị dibịa, ka ama na igbu mmadụ ya ebenata n'ala Igbo. Ndị ori nwudego arụghị mbalụfụ uru. Iwetara ego egbu ogu. Ha ji fonu ndị dibịa, eji fonu ndị ya egolo aka, eji fonu ndị request ya mụ. A na-asụsị paasị atọkwanụ mbikonu. Eji fonu onye ya ego ụkwụ ya, the highest bid ogolu. Unu eburu moto ndị ahụ gbuka. Ndị na-ele mgbuka n'ime afịa. Unu ada ejezi Germany azụ afịa, unu ada ejezi Belgium azụ afịa. Ndị kidnapper ji fonu obu unu. Ha rụsi ọrụ akpọ unu na-egbuka moto n'ime ọfịa, buru baa n'ime afịa na-ele. Ajọ ife ka a na-emezi n'ala Igbo. Ajọ ego ka a na-achụsi. Bifo achọpụta, ọ bụrụ na egbukasịa na moto onye ọgwụ gbuo ma body pass, jele ayọn, buru njini lelee ma taya. Ebuka pass arụ ya, ele na everything. Adakpọ ndube ha wetara ego. Unu nara ego ndube ha weta. Unu kidnapụrụ ya. Unu tọnụ, unu gburu onye ahụ. Amụ ya unu lelu, isi ya unu lelu, aka ya unu lelu, ọkpị ya unu lelu.
kidney na unu lelu mkpụrụ obi everything dị ya na arụ unu lesie unu eburu okpukọrọ arụ nie gbafuo unu akpọkwa ndị mgbuka abata ebe a egbuka moto onye ọrụ eburu pass eburu everything gbafuo onye ma mmadụ na-egbu ya ọ bụrụ ị na-ele mgbuka n'ụdị aka ị na-azụ ọ jọgburu onwe ya ọ bụrụ na ịbụ onye dibịa n'ofe a ka ị na-eme ọ jọgburu onwe ya achọghị ike nwaanyị egwu ya ọ bụrụ ọgwụ eji nwaanyị agwọ ịgwọ onye ọrụ ego ọnọrụ ebutezie ego igwe ya dọnwọrị na pas niile a na inwe ya nọ nnekwu mmadụ ka na ịkpọkọrọ ewetara gị fresh one Chineke ka mgbadogo dị ebe a onye na-agwọ ọgwụ nwatakịrị ya na-agwọ ọgwụ nwatakịrị a isi kara aka na-ebukwa ogidi ọkwa ajụ ife ka ị na-ebubata n'ezinụlọ be nna gị ọ gara nwekwa mgbe ọ na-awa ọga ọgwụ ọbụla ị gwọrọ onye iji wee gwọ mmadụ egburu spiriti ebido na-akpagharị n'ezinụlọ ụnụ onwekwa mmadụ egbu spiriti ya adịghị esogharị onye ọrụ dibịa gwọsie onupụrụ gị iburu naba